anụ gbaja egbe gosi ka dị mma maka eze dere. Nkeji nke 3 nke kpọtere agụ kpọmkwem n'ụra bụ na mbe bụ okpu mmemme etụnyere ugbe n'ugo anụ nọrọ n'ihu nri asụrụ nke ọma na-efere obodo aka. Onye pụtatu ya igwe ọkọnye ya ụtara, onye ha agazie na nnukwute ite ofe dị na mbara họrọ akụkụ dị ya mma gbasaa ngada n'ebe mmanwụ. Isuru nri loo ikuru otu anụ taa, onye richa ma o ju ya ọ gaa n'iru mgbe tupu ya igwe, onye tuo ya igwe ọmanye ya nri ka agụ ghechara ughere chọrọ ihe ọ ga-eri dakapụta. Mbe sịrị ya agụ a na-agụ gị, ituo m igwe agụ akpụdebe gị. Ịmakwa na nna gị gụrụ gị aha ejikwa n'anya ọma wee baa gị agụ. Ka m gwa gị, agụ gụnyere agbụrụ unu ikwukwurukwu nke bụ na ị ga-erughere si n'afọ nne gị wee pụta ụbọchị a mụrụ gị. Mgbatuo m igwe ka agụ obodo gị. Daalụ.